Ezuko. Call your DJ to start music. Amanchor is a small village on a hilltop bordering Ebonyi State and Abia State. It is located in Etiti, Edda, in Afikpo South Local Government Area of Ebonyi State. Amanchor village is very remote and isolated. According to oral history, the village is said to have been founded and built by a hunter called Esi, who discovered the land in one of his hunting expeditions. After discovering the land, Esi relocated to the hilltop with his family and were later joined by others. The people of Amanchor live a very communal and carefree life. They are very welcoming and charming to visitors. The people of Amanchor celebrate two major festivals known as Ukpo, a rite of passage ceremony celebrated by men to usher them into manhood, and Irijohoro, the Igbo New Yam festival celebrated every year to mark the harvest season.
Amanchor village is home to one of the most magnificent caves in Igbo land and Nigeria. If you're a tourism and adventure lover, Amanchor should be on your bucket list. The people of Amanchor are predominantly hunters and farmers, with cassava, yam, cocoyam, rice, okra as some of their major agro produce. People, thank you. God bless you. All the that all right. I didn't know one. If I can. Look at the out on us. I can't keep a plan of Guano. Oh, Marvel, Anthony, Igbo. Ebe no bogo, boga mancha. Ikoro ndị nego oga mancha nke ọ dị. Ikoro adịka. Ọ ihe ukwu. Ọ ihe ukwu manu obodo. Akụ ikoro. Ụnụ akwa na kedu ihe ụnụ anọ abụ? Ụnụ a na-akpọ ya obiogo. Ka obiogo mancha. Onye na-apụbeghị ogo arị aba ebe a. Onye na-emebe omenala apụbeghị ogo arị aba ya. Ọ ndị pụrụ ogo na-aba ya. Maka ụnụ a ụlọ ndị mmụọ nke ọfa bụ obiogo. Ụlọ ndị mmụọ na-eme ya. Adị afụnyere anụ n'anya n'oge ruo ọ ndị mmụọ na-esi na ebe ime ya na-apụta. Ọya na-akpọrọ obiogo. Efejikwa obiogo. Mara dịghị bịa. Ahụ na-eke ikoro unu. Ikoro na almost 200 years. 200 years. iPhone. According to Papa Moran before Mua, Ife Nobu 74 years now. 74 years. Ndị anyị na-akọ n'obodo a, anyị na-akọ akpụ nke na-akpọ abacha. Anyị na-akọ ji, anyị na-akọkwa ebe ndụ adịrị nnukwu. Anyị na-akọ rice. Anyị na-akọ ede nke ndị oyibo kpọrọ cocoyam. Abịakwa iri m ndị ọzọ ahụ dịka ọkwụrụ
ma ihe ọdọ a na-enwe mmanụ oyi anyị nwe ya a na-emekwa karịa so ọtụtụ ihe anyị na-emetụ n'obodo a ọ karịrị ya karị ebe Amanchor ọ karịrị akarị. Nke mmemme unu na-eme n'obodo a nụwa dịka festival. Mmemme anyị na-eme n'obodo a mgboke mmemme ndị ukwu a na-akpọ ụkpọ ọ na-efu ego ọ nwoke na-eme ya nye nwoke ọ bụ ụmụ nwanyị ọ nwoke gị nwa nwoke otopute n'ime ere de omenala a na-akpọ ụkpọ den gị mezi ụkpọ ibugoro nwoke ma ga-ebukwa n'ugwu ya dịka bụ ụmụ nwanyị nwere ike na-emeghị isi ọtụ ndịkọ dị ya mma but well mere nke ahụ okwu a ime emechaa ibugoro nwoke a na-ere respect ebe niile ọkụchide Ọsọsọ ụkpọkụ na-eme anyị na-emekwa ụkpọ na-emekwa mmemme ji ọhụrụ anyị na-emekwa mmemme ji ọhụrụ n'obodo a. Gịnị ka unu na-akpọ mmemme ji ọhụrụ unu? Mmemme ji ọhụrụ bụ ndị bekee kpụrụ New Yam Festival. Ọ bụrụ ati na anyị egwu ji ọhụrụ a na-eri ya na abalị asatọ 15th n'ime ọnwa asatọ ọnga anyị na-eri ji ọhụrụ so eri ya a na-enwe egwu ndị iche iche ogwu omenala ndị dị iche iche in short ụbọchị a na-adị ọ na-ama maka Christmas yes and all once in a year ọgwụ nke na-akpanyere ya ụmụ nwaanyị na-ete nke ahụ oge mgbe ndị ichie mgbe fara dị ayịghị ya ụmụ agbọghọ na-agba ọtọ n'abalị by 5 o'clock ha tinye onwe ife na-akpọ ufe ọ na-acha ofe ife a na-ete n'arụ ha tie ya agbara ọtọ were ife na-akpọ asị nge eru n'ukwu abịa mezi ozi wee agbịsị ọma mma a na-aga n'oge abalị ọkwa mmemme dị na New Yam Festival obodo anyị Edda amụrụ m Mana aka na-eme ya kịta adịghị emezikwa ya maka oge Chineke wee ekpochepụ ihe dum ihe niile ahụ bata ka erikweji ọfụrụ ka na-agụkwa ya bata nke ahụ na-agba ọtụ ụmụ nwaanyị na-agba ọtụ adịghị emezi ya obodo Amanchor amụrụ m Amanchor nọ ime Edda Etiti Edda ejekwa fọdọ akpọkwa ndị nna akpọrọ ya ndị nna maka gịnị Amanchor nọ ya ndị ịba nọ ya ndọfe ịba nọ ya ọ ka yiburu ndị nna abịazie n'etiti egwazie ma ekeje ma ebe ọdụ ka anyị nọ bụrụ etiti bata Amanchor a ka m ji nna m gwara m ọ nwanne m gwara m ọkwa nke m afụrụ n'anya m onye bidoro obodo a ọ dị one man afụ mmanụ ya a na-akpọ esi this very man bụrụ onye nchọpụtara obodo a through Ipio hunter nke ndị obodo anyị kpọrọ Etofia otu Etofia nke o ji nweta obodo a ọ bụ egbukwo and before ogbupela ọ dị nwoke kwa Etofia mbụzọ nọ ụtọ adị every person nke ma amazikwaghị efe ha maka efe ha dị somehow ọ dị ikike yanwa mgbe and nwoke a na-akpọ esi onye Ezukwu maka Ezukwu a eze ogodi ọ dịghị esi na Ezukwu na ime family m onye ndị ọzọ adịghị achị chief unless my family a na-akpọkwa n'ezi m Ezukwu na-akpọ ndị ori so ọ mara mma because mgbe nwoke m achọtara ebe a ọmụbazie amụghị nka n'onye nke amụghị nke ọzọ amụghị nka nwe ama nke ọzọ like that otu anyị ji nwere ụbara na onye eze ịkraka God bless you. God bless you.
ya panya. Basari. Basari. Emi ahe no chari. Ah, chari. Ano mana ndem wa ngwa. Akwe fle. Acha me bam je ogam. Ese lu go mala. Ogam. Echere abam. E mai no ko. Ogam guy. Ogam je babro ke fatao. Bro ke fuzi ne mi ga de buya panya. Ama wu chare. Mo ne mi. O ka bo we ba. Mo ne mi. Bo nyu ma re ne. Ese mala cha. Gi ne mi no. O wo ya da se la cha. Ogam bia o. Ma be la cha le bia. Abe la cha le bia mpo. Thank you.